Obanjaka. Angunto ọchịcha unu na-achọ unu ebiara na-akụ na unu were string mmemme sama ọbara ka ewere gbafọrọ ahụ Chineke na-akpọ gị ọkụ ala n'ọhịa. Mma biko biko. Since 1 year ka m bidoro ya ọnwa gị ka ị nabata m na ndụ gị biko ayịyọ ka m na ya ịchọzi ka m bụrụ gị onwe m ịchọ ka m bụ onwe m biko ịma na afụrụ m gị n'ahịa ịwụ na ụdị ihe m na-alaiki iri ịnabata m n'obi gị ana m ekwe gị nkwa ugbu a m ga-ego gị ihe ọbụla ị chọrọ m ga-egotara gị ihe ọbụla ị chọrọ just gwa m aga m egotara gị ya aga m echiti on you make sure na m haziri gị ọfụma biko ana m ayọ gị just when did ama m na-eji home enwe home ego ugbu a mana don't worry olileanya dị ịma na ndị nwere isi awọ gosiri na ha ga-enwe ezigbo ego ịghọtara biko ana m ayọ gị nabata m na ndụ gị biko obere oge na ngaga city adịkwa m ike ọrụ dịkwa ike nke ọzọ a amụchiri m ike ọfụma amụ nwoke dimkpa nwoke biko nne biko nabata m ngwa sinim yes na mma ọ ga-emechi ọnụ kedu ihe abụ aha gị ka aha gị whatever lee m agwa gị hụrụ m mma abụ m already made ihe m bụ ụfọ ndị bụ ike already ị ga-aga city kpata ego nsogbu adịrọ gaa city mgbe ibute dị ike ya wụrụ na nka dịkwa single anyị akụbazie na-ebi m dị ike but for now m bụ for ndị ji ego guys bụ ike guys make ga-ele ya already ịhụrụ poverty as in ogbenye na-eshi n'ọnụ gasị na ị gafee like this ya ochie taa ga-awụrụ gị izizi n'ikpeazụ gee ntị izizi n'ikpeazụ ị ga-eme ịhụ mma ka m na-agafe gị kwụsị m na-akọ nonsense a shut up mechie ọnụ gị na-akọ nonsense a na-akọ eri nonsense anyị na-akọ ị ga-akpata ego atarakwala ya na ndụ gị next time anwakwala ya anwa na nye m na-agwa m anwakwala ya anwa shut up ebutegokwe m ike na nrọ ọ ka ọ meze n'ife mma biko zienu na mma leaders of tomorrow kebi ụmụaka ji nwe nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi anyị ga na-eje eje na-abata Oliver Dikokwe na-ekele onye ọbụla dike Udod Oge kedu ọ dị m ndị be ikwanụ ndị be m dị mma ke nke na-ekere m etu a n'ụtụtụ a ọnwa ife na-eme apụtasịgo o nwekene ife nsị ka m nghọta ịma na mgbe na-eme meeting ụmụnna ka Okonkwo gwara gị na afọ ọnụ ịgba maka na o mechasị dịka Oliver Dikokwe ọ dịzị akọ maka na ọ kpọrọ afọ Oliver Dikokwe ọ dịzị gị ka ị bụ Oliver Dikokwe n'onwe nke bụ na agadi nwoke dịka gị ga-esi n'obi ekechasịa kwuru ife ikwu n'ọnụ ka nwa nkịta donye egwu n'obi wee bụrụ na-agali ise na ị na-agụ egwu n'ife yi n'ukwu ife na ọ dị eme dị ụlọ ọma ọ gịnị ka m mee gị n'efife a ana m ajụ gịnị ka m mee gị ọkwa ịba na mụ na gị anaghị eghebe ezigbo ọnụ mgbe mbụ mana ama na ihe mee gị n'oke efi a isi na anyị adịghị eghebu oke ọnụ mana anyị na-eghechalụ ọnya bụ nyechalụ ka m nọ na ife a nke ime kịta bụ nghechalụ biko ime ife anyị iji eme ji ewute m mgbe ọkọ ọkpara ka gị kwanyere egwu n'ukwu ka ọ n'onu wee yichaa ife niile iyi wee pụta na mgbachi anụnwa wee na-agụ egwu ife na obere ala abịabago n'ife na-ewute m bụrụ ọ bụrụ na nnukwu ala bịara ife a nsi nọ nke a ya ejide nwa aka mana obere ala na-apụ ezigbote ala nke na-ewutecha bụ na ife niile na-eme ife na-ada eme dị n'ide enye nwa ezinụlọ gị nri onye ọbụla manụ ịdị anọkọta ụmụ mgbe ọbụla ife ụfafa na-agụ ọgịnịdụ nwoke ife na-ada eme gị ụlọ ọma gịnị gbasaa gị na m nyere ha nri na m enyere ha nri kedu ife gbasaa gị ha bịa chisara gị na m anaghị enye ha nri ha bịa chisara gị ihe n'idiri ịbịa chisara m bikos ama m ife na-afụ ọ na-ewute m ọnya ka njisi ka ngwa ya nke bụ na ọgụ ọbụla ụmụ ya
ya na-amịalị na be m esi n'iru ụlọ amife n'azụ na esi n'azụ ụlọ mife n'iru ụlọ ịtụpụ ife ka ịtụnye na dustbin fa aghọchala ya bịa nwoke jidekwa ụmụ ị rụọ fa ọdụ ụlọ ọma ata gị atara m ihe takpọrọ gị anya anya m ka dịkwa ata gị ichiri ụmụ agbọghọbịa gachikọọ n'ezinụlọ gị ebe niile ọ bụrụ na nna ha akọ nọ ndụ na-asị na ha ga-azawazi nna ga-anụ mana a ga-akpọba ha nne ga-anụ ama m mana matakwa na ebe ọ bụ na nne ewu na-aga na oke ewu ga na-eso ya n'ike n'ike ụmụ m enwe nke ha hụrụ ha chọọ laiki ha bịa m ego kpọrọ ofu onye bute mmanya bịa kpọrọ ofu onye mgbe ọbụla n'ike amarọ m bịa nwoke ma ife nwe ife nchọ iyo ifuda anyị na-ete n'afọ ọnụ tedebeke nie ka ndị mmadụ mara arọ n'ide ka gị nwa n'ọnwa wee malukwe ma onye gwara m amanụ m ebe ị na-esi egote mgbe nke ni ọ gwụrụ ọ bụrụ unyi ka ị wara tee na mmiri wee zoo akụkụ ya wee ṅachapụ ụlọ ọma biko hapụkara m aka ụlọ ọma ịmara ihe na-achụ gị chụwa ya iso na ndị na-achụ ịmara ihe na-achụ gị chụwa ya gị bụ nọmba 1 na-achụ m onye ka nje achụzi na mụ bụ dike ọkwa mụ bụ dike a na-agbara izu Oliver the Coke of our time ka ọ felọla ala zuelu gị nni na-afọ ọnụ ọkọtọ karịrị ọkọlọtọ mụ na gị ga-emekọ ife n'obodo ahụ Nigeria, when on video, this early again, I put on a see, Diego, I will polish you. I will polish you, one you beg for. If they see you. Just put it for poo, ne. Put it in. You go. I will polish you. Shoe shiner. Okay, polish. Hey, I will polish you. Aboki, shine my shoe. Aboki, shine my shoe. I hope I'm not one you will come. Diabo. You get just shine the shoe. Just look at you. You got polish you. And you look at you naked. You will polish you on one penance forever. You want to polish her. Only our police already. Do you know how much the quantity of punishment this lady is receiving? Imonya di here. I'm sure your sisters are naked over now. Man, you really go to naked in a gig from Guru. They can dim an abambo. When a future really bagazakwa zone with Zodros, Muge, Munega brought. Genaga Hoge. For your mind, and I went to heaven out of hell. You went to go heaven out of hell overnight. Yawonye, Modonya di here. Gidandara. Ihe ndị ugwu na-akpọ ya wụ gidandara gidan dumi ya wụ ụlọ nga na-ekpo ọkụ nga onye ọbụla na-agbakọ mgbe ọbụla gidan dumi isi mmeshọn lelelelele bịa ọbata osu eleghị gbasara gị okwu m na ya ugbu a ọbata ọ bụ ka maka o ọbata ha maka o maka Chineke kere m na gị na bụ ka ime ga-emega gwa m hapụ gị aka gị mepe ọnụ na ị na-eji eri isi eri ede gwa m hapụ gị aka na nkwa agụrụ otu ibe ọnụ ga-ebiwa mgbịrịgba ọnụ abụọ shi ana m ahapụ gị aka eji m gụ ejiri m ọdịs jobless people na-agbahụ gị gburugburu ejiri m ndị widowa ka ejiri m ndị a na-ara gufu na-akwụnwega jiri go mere ebe mgbaba ụmụ ogbenye ndị a jiri ya biyond mere ebe a na-aga nga mere shop big b ezumezu ebelatio ejiri gị Are you serious? You can ask English. Are you serious? Bekee na isuru gba ọ bekee ga-asụ when they must have finished you mgbe ha ganya adra clean n'oge pacha gị dịka akwa ndụ ga ebe ndọ mgbe ehihie ga na-asịzi are you serious? Mba ị ga-esi from are you serious? Ị ga na-ajụzi m what is this? Mgbe ahụ gị maazị na Chineke akpọla gị ọkụ are you going? Suicide nwoke police ya Chineke police ego I never even start the matter gị pụọ achọbere m ịbanye into the malaki of the issue ndị mmụọ fọrọ ọbata egbe eluigwe egbe nọ n'eluigwe ga-agba mụ na gị taa ọ ga-agbagbu mụ na gị taa
gị mere o ji were lawa ihe makwa na ihe na-ekwu washi ihe niile na-atụ gba washi Obata ga-akpọtara m ya chọm Obata ga-akpọtara gị ga-akpọta ya o mgbe m batara na abata na m ga-akpọta ya Obata ga-akpọta anọkwara m onwe m o anọrọ m onwe m o ị nọ n'onwe gị Obata ga-akpọta n'akụkụ ọhịa ka ị nọ n'onwe gị olodoshi gbasa gị ha maka olodoshi gbasa gị ha maka 1 ha maka 2 ha maka 1 ha maka 2 okwukwe ka akpọgo akwụkwọ ha maka 1 Obata osu ha maka 2 okwukwe ha maka o Obata ha maka 2 ama ejikọrọ muna go bịara nga abịa e machine Obata Chineke me ọ mụ na gị taa ama m ihe na-agụ bụ n'ite isi agụ enta n'ofi ihe ụlọ ụwa ebe mgbabọ mmike ịhụ n'ebe ịbịa je ama nọ ihe ejiri mụọ ọnụ oke ahụrị ajịsakwara m ihe o enweghị eziokwu ụmụ ndị ụmụ na-abụ ime ebe a ana m eme gị nne nke ime kịta anụma akịfụ nke ị na ndị na-eme ọ jọchasị ahụ njọ mana iri chukwu mana mmadụ ọjọọ ka kedu ka nwaanyị kpọrọ nwunye nne ezigbo nne ga-esi kwa ụbọchị osicha nri ọkpọchie kichin gadoki osiche nri ọkpọchie kichin gadoki ife na-akpa ya nwaanyị gba njọ ka m gwa gị ya ịmara mmadụ ekpuchiri eziokwu aka ma gbadoro ka ibu gịnị o weghị iwe jee chọọ kichin nke gị nekwanụ nsogbu ka m gwa nke na-ewe m iwe ifo mbọsị m mụrụ wee luo tata ife gị na ọ na-asụ m ọsụsọ kedu ife o ji bụrụ mmụdị ịbụrụ sọ mma na dị n'iyi gbakene m ndị ọgbọ ya ome nọ n'ilo na ka nụrụ di ịbụ sọ mma ịpụta na iti na nwa nwaanyị a bụ sọ mma ma je gwara ya nchọta ị na-achọ ka mgbanye dị kichin ka ilichapụ nke ndebe ma nwere nke ị na-ewebata akpasịkwana m iwe akpasịla m nnọọ iwe mama ekwukwala ya mama ka ihe na-ekwu ọ bụrụ gị nwanye si na anyị gaga chọọ ji ego anyị chọọ na ya chọta ya bịa gosi n'oge wee chọta ịchọtagonu nya ka m na-achọ ihe nọ na ọchịchọ na-achọ mgbe ị chọtara inwe kichin nke ekpochibe ma kichin nke m hapụrụ nọ m ya ịgwa gị eziokwu ọ bụrụ na mma na ị ga-anọkọta were ihe anụkwa dị anọ ji wee kọ m ọnụ mgbọsị ahụ nwa maazị oke osisi bịara ebe a esoro m ya nama otu a ọ dịghị mma ọdịọ gị ma nke a gbasalụ gị o so na ndị niile onwe nụrụ onye bịara ịdị na-abụrụ sọ nwa oke osisi sọ nwa oke osisi etu ịbụ sọ mma bụ sọsọ ya chọtara ịnụ ya o wee bụrụ ọkada wee na ndị a ọ paka anya n'isi windo ife ga na-anụ itutututum isi na ị na-anụ di ike anụ ya anụ nne m ọnụ ewu ajalugo ma gbanụ na bie m ọma nne m ọnwa obi nne nenebe jọ nekwu ukwu ukwu anyị enwere ngwa ntị nne m nwa m obi nne ibubu akpa n'aka mmụ ọja dị egwu maka ya nyonyebe emekwakwa ka o so akpụkpọ ụkwụ dịkwa ọsọ ndị onwe ndị nekwa n'anya ene ma abada nne m ihe abalị ka ịwụ arụ maka na ama m na ọsọla nsogbu adịrọ ịwụsị arụ onwe nnọọ ndị nkwọrọ aka wee si ụfọdụ ndị nọ n'alụ anya mana ilie nwanne onye mgba ka ịbaba gị nekwa ka akpa nwa si aga ị na-eko ka bred abanye na mmiri sita bịa ka anyị gaa agụrụ na agụ m bịa ka anyị soro ha gaa rie nri ahụ m ga-agakwa gaa lichaa ya o ị na-aga iri metikwara ụzọ tụrụ ka ị gaa dị agụrụ ji m mama mepe n'ime anụ ka mkpụrụ ihe na mara sita agụrụ ji m ọnwụ na ọgara bute ị na-agabute nke gị ọsọ gịnị agụrụ na agụ gị maka mepechikere m tipide ị na-ebe ka nwamba cheka ngwa gị agụụ gụọ gị ije fụ maazị ọkọnkọ anyị ma ndị na-edu ndị ikwu ụwa gwa ndị rịtayi niile ọgụ onwe ha rịtayi niile achọkwa m n'olu gị ebe sista nke a fụrụ m sista eze onye oke osisi onye ọma na ọkada eze ndị keke n'elu gị ị machara mma otu a mmụọ nwa agbọghọ macha mma ewere akpagharịkwara ya akwa onye bata ebe ọ ya mana ntọ ọ bụ gịnị ụdị ihe ị na-eri ọ ya efori n'anya wonde narị manga
Naanị. Nne m, Were nwayọ. ọkwa gị ka m na-akpọ. Ka esi maka ya na-akpọ m. Ụmụ ahụ, Mike. Kezi ihe na-emeziri m avoid? Enwe ihe ọjọọ mere gị biko. Ọ bụ na enwe ihe ọjọọ mere gị gbaghara m. Ọkwa na m emere gị ihe niile ị chọrọ. Enwe ihe na m emere gị. Isi ị chọrọ nkwobi, m egotara gị nkwobi. Isi na ị chọrọ ịnwụ pami, m egotara gị pami. Baby, isi m na ị chọrọ ime isi, ma agbagharịa họzụlọ wetara gị 5,000 nye gị. Ụjọ na-atụ gị metụ maka n'isi. Akwa isi m nwetara ego. Mechie ọnụ gị. Ihe oyiri gị isi 5,000. Isi a oyiri gị isi 5,000. Hey, Mike. Mike, ị na-atụ ụjọ. Ụjọ adịghị n'anya. Ị nyere m 5,000. Ka ebe isi kpeta 5,000 ị nyere m. Kụzi ma m n'ụlọ na-enwe ego. Ama m na orele ihe for 1 week. Aghọta m. Ị na-enye m 5,000. Isi a oyiri gị isi 5,000. Mechie ọnụ gị. Maka na ị nyere m 5,000, gị ji kpọpụzi 5,000 n'ime ahụ m. Asị ka isi akpọ m akwụkwọ. Isi kpọpụta 5,000. Nkere inye m 5,000. Oh, ya, ndị a na-enye m 50. Ma na-enye m 100. Ma na-enye m 120. Ha kpọbe m otu isi akpọ m o. Ha kpọbekwa m. Na ya m agwa gị. Ama m na ekpetara ego ahụ. Ama m ọwụ na izutere ya ọgbasa m. Ọwụ na ekpetara ya ọgbasa m. Ọwụ maka na ijishi ike nyetụ m nwa jai 5,000. Gị chịrị ịkpọpụ m ya. Isi a awụ isi 5,000 ka nwa gị ho ha. Ị na-anị m na-agwa gị. Next time ị hụrụ m n'ụzọ a kpọọ m akwụkwọ m ga-adọrị gị serie gị. Resika akwa fesala siga ahụ m na-akpọ m maka 5,000. Gịnị na-ele enwe nke ị nwere? Ị ma ihe ahụ? Enwe nke ị nwere? Nwa ka ezi nke nọ na street gị ibe na-emezi ọma ya nwanne gị nwoke dị ya na o jiri ihe and now you need to make money. Hey, bịa ka je were wala otu ụbọ. Hey, ka je na ka ife ihe anyị anyị tatala ife. Idi okay, can kwaliwe na m na-disturb gị since o ị kwesịrị ịma ihe m tụọ na-achụgharị gị since all this time biko nchọka nka mụ na gị na-adị na mmenụ. Olisa ugboro ole ka m kpọọ gị? Ịma ihe biko ana m apụ ime ihe na-akọkọ ya ọsịsọ biko ị ka na-agbagharị n'elu ịgbatụbe. Ihe isi nkọwa m bụ na achọrọ ka mụ na gị na-ayị enwere ife mere mmadụ n'isi azụ nne m enwere ife mere mebi n'isi azụ ka anyị na-arapụ. Atala m ahụhụ si ilecha m anya otu ịdị ugbu a iri nri n'ụlọ nnukwu nsogbu ịchọ ịkụsa m okwu moto na-adị mụnwa negodi m ị ga-emeli m afọd ị ga-azụtara m uwe nna biko hapụ ihe na-akọnye ụbịam na-enye unu nsogbu onweghị ị ga-emerịrị m. Enwekwa ihe mere mebi n'isi azụ ọ adịkwanụ mma echi ọka papa Peter patara pọpọ pega Peter ji wee para pọpọ pabịa n'ime palọ ọkwa mmadụ ga-apabịa n'ime palọ ahụ nwaanyị ọma nwee ụlọ obi gị ka ife dịrị anyị na mma ghọtago ọ ga-abakwa emere sọ ụmụ ihe mpịgasịrị dịgasị online keta obere oge ọ ga-asụkwa ejila nnọọ nwayọọ mee mkparịa m kpọm pọpọ
lecha manya kpọm pọpọ nsogbu adị papa Peter ga-apakwara nụ pọpọ papa n'ime ụlọ unu nonsense onye na-ejiri ego na-achụ nwaanyị Olise All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.